Igbo gwara ya kwasị nwa onye eze ga-ahụrịrị onye eze. Ndị oyibo so ụmụrụ aka kịkalụ onye nwe nwa ya zụọ nwa ya ebusa nwa ga-ama ọnọchi nga ichiri biri. Mana ka njiji n'oge ajụọ onye ashawo na-akpa nkụta. Onye ashawo kpa nkụta ya chọrọ kọstọma ya nụ. Maka nkụta gba onye bịara arụ ọrụ agbalaga. Marakwa amara na onye ibi ya na-aghara ashawo maka oyibo ga-akwa ndị mmadụ agbara ya ọsọ. Ọ nọ n'obi obi na-eche ọzọ ọzọ na-eme ihe obi na-ekwu. Ọ nọ n'obi ọ nọrọ eburu onye bili obili chagogo onye chi ya kwadoro mmadụ a na-akwatugo ya ọzọ. Mana mara na mbido ihe na ahịa ahụ mana obido ebido ọ na-agụ onye chi kwadoro ya ejebe. Nna akọrọ ga-ejizi onye gị na ya nọ n'akụkụ maka ọ dịke ka ọ bụ ọma ihe a na-ekwu. Ihe ri ọbahụ dịka ịmara onwe ya ọba dụrọ mma chacha nwetara ya wụ ọjọọ anụ nọ n'ime oche dibekwa aja dịka onye mmụọ nọ n'onye ndị nwụrụ anwụ ka ọ nọrọ eburu dịka ọ ga-adịrị gị mma. Ekele gị ekele ihe na-emere gị ekele ihe na-emere ihe maka na onye ji n'ụka a na-eme onye na-eme n'ụka a na-emere onye na-enye enye ka a na-enye onye na-ana ana ga ananagaba. Iri na iri ewu nwanne iri n'otu ebe ọjọọ ri ewu nwanne ya ọ nọ mbụ doze kwuo doze dike maka na nwa riri ogwe nwa agala ọsị n'ike eke na-agwụ ya tio mbologo nwata lọghị ụwa bụ ochi kere ya nụ. Eji ọnụ mgba nwata ọ na-ajụ ego ole ka ijiri bịa akatakpo gbọgbara nye ihe abịara abịa ogidi igbo mmanwụ obodo kwuo ogbu onwe ọma afọ amaghị ihe dị afọ n'ime ọgwụ ime na-atụ onye tụrụ atụwa ọgwụ ime na-atụ onye tụrụ atụwa nwaanyị gaberi ya mụrụ nwa ịtakwa meje ajọ ji bụrụ nwaanyị agafe eji ebe onye mụrụ nwa. Riko mgbara ji afọ gafe agụcha bụrụ ala ya ebuteghị akụkụ okpuru mkpụrụ akwụkwọ mmụọ ọ nọrọ eburu nwa onye eze ga-ahụrịrị onye eze. Nwa onye eze ga-ahụrịrị onye eze ọ nọrọ eburu dịka akatakpo gbọgbara anyị ihe dị mma ga-adịrị gị mma bere bụ ogwe ndị nọ na-ewere azụ kwụ ụgwọ enu nwatari egbugbo bụrụ mgbugbola na ama heke ahụ egbu onye nwe ya nwe onye bụrụ nwunye nna ya lapụ nga nna ya dị ndụ ọnwụ ga-egbu ya gboo. Akatakpo gbọrọ onye ọ ga-aga obodo kwuo ogbu onwe ya akatakpo ọ dị mbụ na-eme mbụ nọrọ ebo dịke ọ bụ ụlọ a na-asịghị jebe ebe ụlọ a na-akwadoro gị mmụọ niile nọ n'ụlọ a na-akwadoro gị enembu n'orie kwadoro gị ụlọghachi kwadoro gị enembu n'orie kwadoro gị nne ochie kwadoro gị onye na-edugu ga-edugu ihe na-emere ihe ga-emere gị ihe na-emere ihe ga-emere gị ihe ndị na-emepere gị ihe ga-emere gị ihe. Akatakpo gbọgoro anyị nwotakịrị okoro ka agbara mma ihe eri ọba ọdịnaka nwe osi na Amerịka na ihe egwu na-ekwu yo mbologo nwata lọgwụ ụbọchị kele ya aka ọ dị mba dị mbụli mmọnwụ ka anyị na-eme omiri onye ekwezi mụ ebu na atụ m ọkụ ụjọ na-atụ mmanwụ ụjọ mmanwụ na-ajọ obodo ote aka ụjọ obodo si ajọ mmanwụ maka ebe mmanwụ na-eze obodo ka obodo na-eze kwe mmanwụ eriwu dịka eji akịrị omiri onye eze eme mmanwụ ọnọdụ bụ dịka nwa nọ n'obi nwa si n'obi itu n'obi ga-ahụrịrị obi ga-agara adakwa n'ọzọ ọgadịrị obodo ọgara si ike gara na-abụ ya ụmụ na ụda eze dike ndị agha mere ebukwara mmadụ mgba mmụọ akatakpo gbogoro nye mmanwụ ọdịmma dị mgbe ya ga-afe onye ekwe osisi ego nwatakịrị mara mgbe ọkụ n'aka nwa na
ebe iwu ka Chukwu nke isi eze onye agbanwe iko izienụ bụ ndị pastọ na-abazi iko ka iko a na-ananụ onye mebe isi ụwa jebe eluigwe gwa m ibe si aga eluigwe ọkwa ihe metere n'ụwa bịa ga eluigwe onye bụ ogbenye n'ụwa ga-abụ n'eluigwe onye bụ ọgaranya n'ụwa ga-abụ n'eluigwe getu nwaanyị ga-eche nche n'eluigwe onye polisi akụrụgwe n'ironu ebe ọ nọ n'elu ka ọ na-agarịwa